Ndewo na ndị be anyị abịakwana m ọzọ ka mụ na unu nọli. Ana m ekene onye enu na-ekene onye ana, na-ekene nwoke na-ekene nwaanyị, nke onye chi nya zelu eyiwe nji maka ya bịa bụ ka anyị kparịa maka otu ndị Igbo si ebi ndụ. Oyiwe chanel a nọ na ya, onye umere anyị ji eyuzulu Igbo wee na-eyuzu Igbo wee na-ekwu ibe gbasara ndụ anyị, ka anyị wee na-akọwala ndị ọzọ ka anyị si wee nọlụ. Ịghọtago ịma na o nwere ụmụ ibe abịara aba chịkọ ọnụ si na ọka ndị Igbo si eme ma ba mara ndị Igbo. So chanel anyị abụ ụna anyị nwee ike ị na-ekwu otu ọbụla osi na-epe mpe, anyị nwee ike iji wee kọwala ndị amara, maka o nwekwu ndị Igbo ndị be anyị amarakwu aghọtara ebe ha si ọnụkụba si. Ịghọtago. So na oyiwe chanel nọ n'enu ya. So bịa bụrụ ya onye ka nji bịa tata sị ka anyị tụghe nya bụ okwu ọnụ. Kedu okwu a na-ekwu ibe a? O wee bụrụ okwu gbasara oge ọbụla na-ekwu si na ndị Igbo aghara anọkọnwu ọnụ, aghara achịkọnwu onwe ha ọnụ, n'ebe ọbụla ba anọ na ba na-ese na-agha na-ekpoko na anọ because na ba anara ekwe onwere mba na ọzọ a na-ewu ya na ịnọkọ wite ndị Igbo n'ọsọ trọbụ meka kaba bụ maka ba anara ekwe. Ịghọtago. Nwekwa ibe ọzọ na-ese nna abụrụ na onye Igbo aghara anọkọta n'ọlụ ndụ aghọrị anya. Onye Igbo abịa aghara anọ ịbịa n'ọchakpa anya echinye anya enu otu oge egwu jewele mba. Ọ bụrụ ka anyị si wee nọlụ, ọkwụ ya na-ese. So wee na-asị ka anyị were ohere a wee tụnye nya bụ okwu ọnụ, maka na nya bụ okwu agabago wee metụtabekwuo ndị be anyị bụ ndị Igbo. Ịghọtago. O nwere sometimes anọlụ na-ekwu okwu, onye Igbo anọlụ na-ekwu na ndị Igbo aghara achịkọnwu onwebe, na osolo ndị mba n'ọzọ na-ekwu na anyị aghara achịkọnwu onwe anyị, na maka na anyị na-esi ọnwụ, maka na anyị nwere anya ukwu eji wee gbanwanụ nni eji wee wele. Ịghọtago. Ọbịa bụrụ ibe na-ekwukwa ọbụrụ wickedness, na o nwere ebe wickedness adụrụ. Ọbịa ọbụrụ greediness ma whatever. Ibe na-ekwugodo n'ọbụ ịchịkọgodo onwe anyị ọnụ. Ịghọtago. Na ọnya ka nji maka ya bịaba. Ndị ọzọ ma greediness ma wickedness nka ga-ekwu ya n'ọda videos, mana vidio nke tata bụ ka anyị kọwala ndị otu anyị, particularly ụmụnne anyị to go confuse na-ewu na anyị aghara achịkọnwu onwe anyị. Anyị ji wee isi ekwere anyị ekwe na ibe ọbụla ekwuru ewu ibe kama anyị edozi anyị ghasaa. Wee sị ka njụọ maka na echekọtago m nyanwụ ibe ọ na-eri m nri na-arụ. Wee sị ka njụọ ka nsị ajụjụ ma bụrụ ije ebe ọbụla a na-azụ abịa, mana ana Igbo, mana ugwu Hausa dị ya, ma Lagos dị ya, ebe ọbụla a na-azụ abịa enwere market, ndị Igbo ga-anọrịrị ya. Ka e were example Ọnịcha market, Ariariaba market, ka e were Lagos ma Odolowu ma Oshodi market ma Idumota. Ịghọtago. ma Aspandaba. Ebe ọbụla ndị Igbo na-azụ abịa, ajụjụ wee bụrụ kedu ibe mee na ba anara agha na-ekpoko ebe anwụ abịa na onye ọbụla anọrọ, onye zụcha abịa ọ na-etie iwu, onye ọbụla efolo iwu. Nke Ọnịcha main market a na-ekpecha ma roziri, oge roziri ruo onwere ịga azụ abịa sogodo gị vutere ya bank ka i wee goro ya abịa, ọ ghara ekwelesi gị. And adị nshọ na ọka dị otu ahụ. Wee na-asị ka njụọ o soro n'ibe a na-akọwa. Ịghọtago. Ndị uchebe ndị ọkachamara na-akọwala anyị na anyị ghara achịkọta nwa onwe anyị. Ọrọkwa ndị Igbo si na ewele ka nwune dị wee maa ka nwune ga-adị. Ịghọtago. Ọrụ ewele nwa obela wee maa ka nnukwu ga-adị. Ndị na-achịkọtakwa onwe ha bụkwa ndị ewele na-amara ibe mebi na aba agụrụ akwụkwọ ma ọ na-eji gbanwanụ na eji wee wele. Ọkwaba na-achịkọta onwebe.
abịa etinye iwu na-abịa onwe onye nwere nsogbu a ga-enwe chairman, a ga-enwe kọmitii. Mbọsị a sị na aghara azụ abịa na a ga-eme environmental wee na-asị ka njụọ wee sị ọkwa ndị nwa sị na ba mara ibe, ọkwaba na-achịkọ onwe, ọkwa ndị nwa sị na ba gụrụ akwụkwọ na-achịkọ onwebe. Ịghọtago? Ọkwa ajụjụ ka m jụrụ. Ebe ọbụla ndị Igbo agbakọ n'ọnụ a na-eme anything, ọsọgodo ya bụrụ ebe a na-ele odi ibe na park, ba na-enwe guideline, because ọ bụrụ na enwere guideline mma niile abụrọnụ kiliwi Nwachukwu. Ndị bụzi kiliwi Nwachukwu etigbuonu ndị ọzọ, and a ga-emenya nwe ibe abịa n'ọkọchị onwebe. Yara abụ na polisi abata ebe a bụ ogologolo polisi abata, and ibe polisi ji abatakwa bụ ndị bịa ịzụ abịa. O sebeziele ndị be anyị ba na-elesibe abịa baghọtabi onwebe, ọkwa ya bụ na-akpọ polisi. Ọkwetago? So mgbe na-asị this law and order, onye kụzielebe ibe nwa sị na baghara achịta onwebe, onye kụzie? Ọkwa ka uche unu dị ya, maka ndị a na-aghọrị, ndị a na-aga abịa akọrọ ozugbo ekwebe na ndị Igbo abụrụ nke, na baghara emenwu nke, na baghara emenwu nke. Ịghọtago? Mgbe sị ka m jụọ onye nwe ajụjụ ma onye nwe ibe ọ ga-akọntribut ma onye nwe ansa na ajụjụ m, ya biko ya jebe na kọment sekshọn. Nọọ ibe anyị niile na-eme, ọ bụrụ ọsọ m. Onye okwu mgbagwoju anya ya jebe na kọment sekshọn ka o jee tinye aka sọjesti ya ibe. Ịghọtago? Mana ibe m na-ekwudobe ka uche anyị dị ya. Ịghọtago? Bikos na ibe anwa a na-ekwu, some of ibe a na-ekwu maka ndị Igbo bụ just no out of jealousy, ma onye aghọtara otu ndị Igbo si wee nọrọ, maka na smart anyị dị na-agha obodo arụ, onye nwa ka ọ sụrụ ya. Ịghọtago? Onye agwalụkwe agwakwu ya ọzọ. Ana m ekene nwoke na-ekene nwaanyị, ọ ga-adịla anyị niile na mma. Enugo ụmụnne m, nke onye na-emedụra mma ya na-emesie ike na Chineke nọ. Ngwana anyị enwe na next video. Ngwa ka ọ dịnụ.